Ndị be anyị daalụ. Aha m bụ Michelle Chinwude Ọnụbulu. Anyị na-ekele unu na ị na-anọnyere anyị n'ife mmemme anyị bụ Our Values site na ABS TV Ọka. N'oge gara aga, anyị nụrụ maka nzukọ ezinụlọ, kpọọ ya n'oyibo bụrụ family meeting. Anyị ji n'aka na unu na-akwado na ezinụlọ ọbụla ga na-enwe nzukọ, maka na ọ ga na-abalị ezinụlọ, ife gbakwazi n'ezinụlọ na-eme n'obodo aga n'ihu. N'oge dịka kịta, ife anyị ga-akpa bụ maka ileta ụmụaka maọbụ ịchọ ịkpọ ya ọzụzụ ụmụaka. Ịkpọ ya n'oyibo ọ bụrụ taking care of children. Ụmụaka bụ ndị afọ dị arọ 18 wee gbadaba. Ha nwere ike bụrụ nwoke, ha nwere ike bụrụ nwaanyị. Ife eji kpaba okwu n'ezinụlọ ọbụla bụ ka amụta ụmụaka, ka ezinụlọ wee na-aga n'ihu, ka obodo wee na-aga n'ihu. Our Values jee n'obodo mepere emepe ma n'ime obodo wee fụ na ụmụaka abụrụzi ndị a na-eleta ọfụma. Ụmụaka abụrụzi ndị a na-echekwa maọbụ na-azụ ọfụma. Ụfọdụ ụmụaka na-ananarị ezinụlọ, na-anarịkwazi obodo. Anyị jere wee fụ na ụfọdụ ụmụaka bụ ndị a nọ na mpịtọ, ịchọ ịkpọ ọnya child abuse, tụmadụ ụmụaka ụmụ nwaanyị. Ụfọdụ n'ime fa na-eji ịgba odibo, ebe fa na-agba odibo ada eletefa anya. Ndị nọ n'ezinụlọ ahụ na-apịtọfa dịka ụmụaka, fe nwere ọnụ okwu ikwuchiri nwoke okwu. Ụmụ nwoke nọ n'ime fa bụkwazi ndị a na-apịtọ dịka isifa jebe ịzụ afịa na-etoghị eto. Ife a bụ ife anyị fụgasị. Ụfọdụ ụmụaka bụ ndị a na-ahụgozi izu ori, ndị ọzọ mụtakwazi izu ori. Ụfọdụ ụmụaka ndị a bụ ndị nọ na otu nzuzo, ndị nọ na sekọndịrị ma ndị nọ na praịmarị. Ụfọdụ nọ n'otu nzuzo, ndị ọzọ bụrụ ndị na-aṅụ ọgwụ ike ma ọ bụ na-aṅụ anwụ ike, maka abụrụ ụmụaka nọ n'okpuru arọ 18. Ndị ọzọ bụ ndị a na-akụzi n'ịgba ama ma na-agba ama asị. Ụmụaka abụrụzi ndị a na-azụ ọfụma. Anyị na-ajụ ọ gịnị na-eme? Kedu ife kpatalụ na ndị nne na nna adazụzi ụmụaka ọfụma? Ị na-anya efu na ụmụaka bụ onyinye enyere ezinụlọ ka obodo wee na-aga n'ihu, ka anyị wee na-ata atọ. Ọ bụrụ ọsọ ndị nne na nna ka ọ dị ineta ụmụaka maọbụ ịzụ ụmụaka n'ezinụlọ. Ndị be anyị si na ọra na azụma ofu onye nwere nwa, ya ndị nne na nna, ndị ntorobịa, ndị agbata obi, ndị nkụzi, ndị ụka, ndị isi ụka, ndị nkụzi ụka, onye ọbụla ga-agba mbọ fụ na a na-azụ ụmụaka n'ụzọ kwesịrị ekwesị. Kedu ife bụ ịzụ ụmụaka? Ịzụ ụmụaka bụ ịgwafe eziokwu, ịtọrọ ụmụaka ezigbo mkpụrụ ka fa na-ese ezigbo mkpụrụ, ịgbazikwaziri ụmụaka. Anyị na-asị ụmụaka n'aka unu ka ọ dịkwazị. Onye a na-akụziri na-aghọta, onye a na-akụziri na-amụtakwazi ife ezigbo nne na nna na-akụziri fa, ife ndị nkụzi ụka maọbụ ndị nkụzi n'ụlọ akwụkwọ na-akụziri fa, maka na ọ maka ọdịmma nke unu. Malụkwa na onye weta ọnụ enye nri, onye kwe na ọ ga-abalị a ọbalị a. Onye akụziri na-aghọta ma na-azụ onwe n'ụzọ eziokwu na ụzọ kwụkwazị ọtọ. Anyị ma na ụmụaka nwere orubere dị iche iche a na-akpọ child's right. Ife dịka orubere inwe nchekwa, ije akwụkwọ, ya na inwe ahụike. Ụmụaka gba mbọ, ha ga-enweta orubere fa, mana ọ kasị nne na nna inye ụmụaka orubere a dị iche iche. Ndị be anyị, Our Values na UNC gbanụ mbọ fụnụ na a na-azụ ụmụaka anyị ọfụma, maka na ọ bara isi, ọ ga-abala akwụkwọ. Onye nwere ntị gee ntị na ọ dị mkpa na azụrụ ụmụaka ọfụma, maka na ụmụaka bụ ọganihu obodo. Ụmụaka bụ na anyị nwabụ ndị okenye ga-aka nka n'udo. Our Values na-asị unu jisi n'ike na-azụ ụmụaka ka ọ wee